Ife Onye Neme Jisieike. Ife Onye Neme Jisieike. Ife dị mma n'anya gbara akwụkwọ eze oyimo. Ife Neme Jisieike. Ife Onye Neme Jisieike. Ife dị mma n'anya gbara akwụkwọ eze oyimo. Akala aka onye na-edu onye. Akala aka onye na-edu onye. Ife chi kwuru ya eme eze oyimo. Akala aka onye na-edu ya. Akala aka onye na-edu onye. Ife chi kwuru ya eme eze oyimo. Ụmụnne m na ụmụnna m gụchanị ntị na o nwere ibe m ga-akọlụ unu. Akụkọ nna chi kọlụ unu maka nnukwu nna m ochie nwa njem ọnụ n'Ọka. Ya bụ nna m ochie mere ọtụtụ ibe ịrịba ama n'Ọka ịnọ n'ime. Na ndị omela ọ ga-erike wabala ụba agamago one ghala one. Ụfọdụ kọ lụlụ unu, ụfọdụ kọ na-akwụ ụgwọ n'ọnwa nwata anya anachi dị na mma. Ya bụ nna m ochie ugo mmụọra nwata anya anachi dị na mma. Ọ gụlụ praịmarị skuulu n'Igbo dị akụ festi kọ na-ekpo. Ọ gụcha praịmarị skuulu n'Igbo dị akụ wee banye Igwebuike. Olute Igwebuike grammar school festi kọ na-ekpokwu. N'eziokwu na omele ọfụma o nweta admission na Unizik n'Ọka. BSc Economics ka omelu na Unizik n'Ọka. Ọgụcha Unizik nweta London admission ebe ahụ ka omelu Masters in Business and Financial Economics, University of Greenwich, London. LLB Law, University of Westminster, London. Doctor of Science in Political Science, Business Strategies and Corporate Leadership, American European University. Managing Director, Westbourne Real Estate. Managing Director, Diaspora Lakeview Estate. Managing Director, ABC Cargo, Express UK. Director of Strategy for West Africa, Power UK Limited. President, Igbo Ambassador na UK. General Secretary, PDP UK Chapter. General Secretary, Council of Igbo Community UK. Nwata ihe na chie dị na mana Igbo okike oke nna m ochie ya gazeli gị onye sụlọbịa gata ọka. Ife Onye Neme Jisieike. Ife Onye Neme Jisieike. Ife dị mma n'anya gbara akwụkwọ eze oyimo. Eze oyimo. Eze oyimo. Onye bụla ọgọ mebe ọgọ. Eze oyimo. Ọlụ dị mma na onwere ụgwọ Eze oyimo. onye ọlụ na onwere ụgwọ n'ụwa. Eze oyimo. Ibe chi kwuru ga-eme. Eze oyimo. Eze oyima. Eze oyimo. Ụmụọgọ gị mebe ọgọ. Eze oyimo. Onye mere ọgọ ga-elu ya. Eze oyimo. Eze oyimo. Eze oyimo. Onye ọmụgo London nwatanya na chi ya dị na mma. Ọzọ mgba nkịtị agụ na-eje obodo n'Ọka. Osisi ego n'Igadi odogwu Chinyelu ugo nwanne na isi agwa mbiko. Onye ọma na London ugo mmụọra oge nna m ochie. Ugo na London nwatanya na chi dị na mma. Oge nwa n'Igbo ogige onye so gị n'osodogwu onye dị gị n'oti mmọnwụ. Agụ na-eje obodo Ugo na London. Oge nna m ochie na ọ ga-adịrị gị mma. Oge nna m ochie n'Ọka nna m ochie na ị ga-adịlele.
Ugo na London, Ugo na London, Ugo na London, Ugo na London, Ugo London, Ugo London n'Ọka, Ugo London. Iwe sị ka ikeneli gị, ezigbo nna gị Ifunanya, late ọzọ bisi mụọra, ọzọ mgba nkịtị n'igwe ogige Amikwo, agụ na-eche obodo Ọka niile jide ebube, ọzọ mgba nkịtị nna m ochie. Iwe sịkwa ka ikeneli gị, ezigbo nne gị Ifunanya, o ji evi patience chile okwu mụọra, osodi eme nwaanyị ọma, ezinne na ị ga-adị ndụ ka nka chaa isi awọ, iwe lie ụmụ bata n'elu ụwa, ezinne ya gazieli gị o. Anyị wee na-ekenekwe ezigbo nwunye gị Ifunanya, Mrs. Blessing Aṅụlika mụọra, omenwa nwata ya na Chiedi na mma, lọlụ Ugo ya gazieli gị o, gị na ezinụlọ ya. Anyị wee na-ekenekwe Mrs. Chomu Ilo, ịdị ka achọ nwaanyị ọma, ni mụọra, ada agụdeche obodo n'igwe ogige Amikwo Ọka. Anyị wee na-ekenekwe Ambassador Nnamdi Ubalutu mụọra, egwu Ọka ji eje ọgụ n'igwe ogige, mgbadanye oke enyi ike abarị mgbada, Ubalutu na London, Chief Executive Officer, Plus B Fashion Designers. Oke nna m ochie ya gazieli gị o, Ubalutu mụọra. Anyị wee na-ekenekwe Kaka na Ọka, Kaka na Malaysia, Odogwu Kaka n'igwe ogige village Amikwo, Kaka ya gazieli gị o. Iwe sị ka ikeneli gị ndị ezigbo enyi gị Ifunanya, Chief Terry Emeka Nwagbo n'iwe, Bariga Worldwide, ọnwa na Ishagu, Delta ka isi eje, Bariga Worldwide o. Chief Terry Emeka Nwagbo n'igwe, ọnwa na-etili ọra nke izizi na Ishagu. Ambassador Tony Kenechukwu Agbarusa Ngene, onye Ujaliko oke ọbọsị, ụgwọ ma agbọlụ Ujaliko oke ọbọsị, agbalụsi anị ga-adị o, oke nwa n'Orumba o. Ambassador Tony Kenechukwu Agbarusa Ngene na Ujaliko oke ọbọsị, ụgwọ ma agbọlụ Ujali. Ambassador Ibe Chukwu Nnebe Ezomogo, Ishimilu n'Owerri Ezekala, Ishimili n'iga dilile, nwanne so nebu, Oyime Ezomogo, Ishimili Igbo niile, Ishimili Orumba, Ibe anyị n'iga di, Odogwu na London, Ambassador Ife Onye Neme, Dike n'Igbo, nwa Abia steeti, ụmụnne ochie ka isi eje, ezi ama nna atọ ụmụnne ochie ka isi eje na Abia steeti, Odogwu ya gazieli gị o, Dike n'Igbo. Ambassador Bernard Ọnụọha, Omemgbe Oji, Ụbagha Nsụlụ ka isi eje, n'isi ala ngwa nwa Abia steeti o, Omemgbe Oji o, ọ ga-adịrị gị mma, oge nwa n'ihi Sobi,
ka ile anya ọdụ nze n'ọka Italia nwanne m ọdụ nze n'iga adịlili Italia n'iga adịyo onye ka ile anya Chifu Chasi ọnwụ Zulume omelọra n'ọka kingdom nne ochie n'iga adịyo omelọra nwanne n'ọka nne ochie n'iga adị Ambassador Binno Okafọ Obaino Maserati Obaino nwe Obosi JKC n'Obosi Obaino Maserati Obinno Okafọ Obaino nwanne m oge nwa na n'Obosi Udogwu na London JKC n'Obosi Chief Emmanuel Chikwendu Chikwes ọzọ ndị ọzọ na Anambakwu ọzọ ndị ọzọ n'iga adịyo Chikwes nwa mama Chief Emmanuel Chikwendu Ikenna Nwobu nwa Tolu Nnike Chinemeze Junior Samispaku Junior Ikenna n'iga adị oke nwa na n'ọka anyị wee na-ekenekwe Chinwike Nnameke ude eji eke ego nke izizi na Germany odogwunye agazieli gị ude eji eke ego kedu maka Ambassador Uche Mekemem omeka nne ya na Mpieri Mbitolu Imo Steeti odogwunye agazieli gị omeka nne ya na Mbitolu Chifu Nnamdi Mmolokwu Ozuome n'Ọka Ozuome Ọka niile jide ebube ya gazieli gị Nnamdi Mmolokwu anyị wee na-ekenekwe Ambassador Chinedu Nwogbo dakwasị enyi Ọka Idu Ụmụanaga dakwasị enyi ya gazieli gị na ijige m ọnụ Idu Ọnaga Odogwu kedu maka Mr. Christopher Nweko the man of God from Imo State ehime mba no local government ka isi eje n'Imo State man of God onye agazieli gị Odogwu Barrister Ukamaka Okafọ Arudetu ọ dị ka achọrọ nwaanyị ọma n'one Orumba South Ambassador Onyema Chibosa Ojinnaka nke izizi na Ọnịcha Ado Ojinnaka ya gazieli gị gị na ezinụlọ Ambassador Onyema Chibosa Odogwu Ausuma wee na-ekene Peseta Anayo Mmolokwu Nzakodobi nke izizi na Ụmụjagbo village Ọka n'ịga n'India Odogwu na New Delhi Nzakodobi ya gazieli gị na ezinụlọ Babaniga Nonso Nwekodo Nonso big man na Amobia Odogwu n'ụgbọ ogiliga the big man Odogwu ya gazieli gị Nonso Nwekodo kedu maka Peseta Uchenna Chinwuba Ayusi Furniture number 1 furniture enwe na Anambra State gba gburugburu highest Ayusi ya gazieli gị Odogwu Peseta Uche Chinwuba Ayusi Furniture onye ọma ya gazieli gị
na-ekenekwe peseta Chinedu Mmobo Ediklet n'Ọka alụsị n'Ụmụobu village Ọka Ọtabilo Okoha Chief Executive Officer Sompost Water alụsị ya gazieli gị gidezi n'ụlọ gị Iglet Ọka niile jide ebube udogwu Ausuma wee na-ekene ọgụgụ onwe ogbo Ubasirachi n'Ụmụdị Ọka Obuneze nna anyị Ugo Kis n'Ụmụdị Ọka Ọka Ubasirachi ya gazieli gị gidezi n'ụlọ ụba nwa onye ọma uche Okoye onye ọma uche ọmata na-eke Ọka ụmụ ike gị iseje obijili ụzọ n'ụmụ ike udogwu uche ọmata iji eme ọnụ kpọnụ uche ọmata kpọọ ya uche ọmata onye ọma Ausuma wee na-ekene ezigbo ya ọfụ n'anya Nnamdi Judodo Ezeakụ na Amawbia Chief Executive Officer OJ Motors Limited The Godfather na Amawbia Odogwu na Dallas Fort Worth Ezeakụ na Adabebe Village Amawbia Odogwu ya gazieli gị nna odo Ezeakụ ndị Igbo High Chief Honorable Ugwu Charles Anayo Okiliko na Brazil isi na Awagu na Nsukka Omega Worldwide Vice President CFC International Nigerian Branch CEO Sini Omega Enterprises Nigeria Limited CEO Omega 3 Integrated Farm Limited Okiliko na Brazil isi na Awagu nya gazieli gị Ambassador Mr. Ndubisi Patrick Chumuba Punch n'Ọka onye ọma n'Ụmụbele Village Ọka akụdị na Nwakisi si na Ọka Ancient Kingdom Chief Executive Officer Briscoe Automobiles Inc. Maryland USA The Punch n'Ọka Odogwu Punch ya gazieli gị na ezinụlọ gị akụdị na Nwakisi n'Ụmụbele Village Ọka The Punch onye ọma Ugo London nwata anya na chi dị na mma ọzọ mgba nkịtị agụ na-eche obodo n'Ọka oke nna m ochie Odogwu Chinyelu Ugo na London nwata anya na chi dị na mma ọzọ mgba nkịtị agụ na-eche obodo n'Ọka osisi ego n'Igadi Ugo na London boy Ugo na London boy Ugo na London Ugo na London onye ọma Ugo London n'Ọka Ugo London Ugo na London Ugo na London nwata anya na chedi na mma oge nna m Ojiodoro alele kwekwe na-abịa nwata anya na chedi na mma igwe ogige ka iseje oge nna m Ojiedalụ alele kwekwe na-abịa ị na-eli akụ na-abịa nwata anya na chedi na mma Ugo London n'Igadi ọzọ mgba nkịtị osisi ego Junior Chinyelu Ugo nwanne